Ikolobia wodi mebu habugo nara. Odi boy mu wana hewanira chiku. Abiamu. Kone bute hega akowa no balemau. Sono abu gabigo handiaja amatu dejenu egu helugo hoge egu helugo obo daji hanamu hundi jiego wosea awade obo daji hanamu hundi jiego wosea wosi simiano wage buchi hugo zegio ogu kali ogu aludika iso na many landlord awu sabi ali mochi hugo pasedio higi ndi haye mona hoge hebuelugo odi bowo bade guchi hugo zegio odi bowo bugo chi hugo zegio engala bia wodi mehegu chi hugo zegio araba ika higiga haye bulo wate buwelia kosida wo bugo chi hugo zegio araba onye bute ka akọba n'ọbara mmanwụ ma mmadụ adụghị ya n'ọda ya bụ ọrịa natara ọdịyo Chi hugo zegio Simiano warama be wane mwelia oboro gebu na ho wane mo vale mau wane batego asina wajele bulogu odi bowo bugo chi hugo zegio okala hobia hobugo honara onaga amatu odi bowo wane
Indonesia Colombia kenapa ayo gue kemana itu kenapa ada mah so itu macam mana kau mundur saya melaju ayo gue kemana itu anak berlalu dia arwah ni orang dia namanya penjaga yang Oji ke banyak mesti jawab. Kami terloji. Ini baru ni ata ibu buaya kaya nasi non. Air jaga cukup kenu. Makanya jangan bela na uburu morom, noni morom. Oh, isbije kau belum. Bukula ini orang isbije. Udah watoji. Air nasi non nalun. Air senoji non wateni bo. Oji ari kanan bugurugu. Oji udo ya ade na etiti anyị n'unu ego gị adị na nwunye na-ejikọta aka tata iwu bụ na ọganiru ya bụ nkele anyị na-ekwu na ibe ya kpochiri obe ụdị ibe mkpochu ọbụla ya esi n'ebe a nọ agbapụ ma ọ bụkwara anyị ma ụnya bụ nwa ma ọ bụkwara ụnụ bụ ndị ọga anyị na-asị ka o busi unu ike na o busiri anyị ike ka Chukwu mee na anyị niile mma n'aba Chukwu None. I told you, I thought I weekend to go to Jesus. Ina bana riana ai kidogo. Dalone. Tomo kala dia lijani. Abro wiye para bunna. Ana. Pandi yemo kina to. Bana dia. Ke muduru busuwozo bia. Amo kala dia. Mana kalau kami ada karena aja. Olivo, kali ini mundel ya. Oke ini mungkin bu. Sama na bukan Google. Sama na bukan Google. Oh, esa. Kupi lu apa? Gue respect wenyewe. Ocha talutu ya ibaya. Wanyaka itu wenda roda betata. Respect money 2026. Ikilia mwaka labu sama. Okay, izi mwuli ya channel ndina art Nollywood. Mwiba na mwiba na film. Kano ndezi la yobudo odikodye. Odibitiro kwa wagina aka. Udinji mpolomo. Yiru wa nchalaba hana kamwozi ite ohuma. Ndezi mpolomo. Abra beleva. Biko, obelaga. Aya. Arwole ne. Mana kai ko sei gbe mara roko. DJ Bo. Tom Nico. Kai ko sei gbe mara roko. Wena vale. Sending munya ina mputa. Egwe. Oh, busawa sifuta kuacha. Baby love me from when I sleep for love.
Biko ndị na-abụ ego chalụnụ. Ya sa ya, solo ka na ga go ya se bi jideli ari ye. Akwa wa na ruga ari lele. Iye te le ti tata. Kana ndi asebi. Ndi na yo me yo won. Okwa nwa ai wa do. Okwa njadi ye. Okwa to le to si. Okwa ga ja jo ndi mi ata makwa bro nya. Ke we ke tata we ri ke. Ada kwa na bi. O wala ya sebi mu na ku ku ya na. Kane tata bo bo sege. Ine re. Consider Molono Wire Diego. We are Diego and Melo Café. Even your like in the wood, you have been able to go to Jimmy. I have an occasion, don't be a buffering. Able to say, wait, Nanya, Emo Holland and Wagon and Ever Diaga. Did a little with your good minus of one. Emo like it again at the number. All the city will be not take Lord of Jesus and up here. Even to Piaga. Consider the Bonono or Saka. Okolobia diabo, biada. Kado moya se mi yebu neje ko te che diabo. Dia se mi ko. Itali ni neje. Ko ga kidi neje. Neje. Che diabo se so se. E woni wo my DJ. One na line. Ku na ri kesini. O wonder jebe keji. Abotos ni ruji. Ke na DJ te na ta. One na line. Marino. Sunday I should be needed now. Kerum was here. Jan one side, but then Olum now one side. But I was switching so I would change. And I should be here. Diana. Then I am. One canopy neither. A Columbia Julia. If you have one then I. One of my even one more Columbia. Then never went to Columbia. Do any and ever. I know many houses.
gbanye egwu dịka ndị dimesịrị amaghị ogene o nwere iwe mere onye mmụọ ọba na-akpọ ọkpụkpụ ike ọkpọ ike agwarụ na-ekwusi okwu ike Ọlụchukwu kedu ihe fụrụ ebe onye ahụ eji wee dupụta ide ese ọ kara ọgbọba ga-asa ka ise ego n'iwe na kedu ihe laiki n'ebe onye ahụ eji wee dupụta nwoke eyi ukwe onye gị igwe nwarọ na ya mesịrị uvele n'ihi kedu ndị mmụọ ọba nọ n'ebe kedu ihe mụrụ n'ebe ọ na-ekele ya n'iru si n'elu na-etinye ya n'ala kedu ihe mụrụ n'ebe ọ nọ iji wee rutie kedu ihe mere ga atrat kedu ihe fụ ebe nwa nọ asị ka akpọgasị kọsịrị anwụle nwayọọ Ọlụchukwu iji anyị kedu ihe fụ ọwọchị ọ gbara aka gị ọba akwụkwọ anụ onye jisiri aka ike ọ dịka a na-asọrọ gị asọrọ kedu ihe anyị nwere iji wee jisie ya ike agwa ọnụ ya ịkpaligo gị iru mụ gị na-ekwu na agwa ọnụ maka na agbara m agwa ọnụ ọsị na anyị na-alụ ọdị ịkpachapụ ọrụ onye ọzọ onye bịara gị bụ nna Abia steeti kedu afa gị Chinwe mmeli Chike ebeligo tata ebe idu teli ife niile kedu ihe bụrụ n'ebe ọ nọ wee dupụta ya dark skin guy ife niile nke ka asụlara oyibo n'isi kedu ihe bụrụ gị na-atụ aka oge kedu ihe dutere kedu ihe bụrụ wee dutie o tole elu nwoke mgbe a na-abụkwa ligi na gị nsogbu adịrọ nna mụpụta na asị na itole elu ya nwunye gị dutere gị na iko ya ekwụkwalị agara awa gị sọ tinye maịk n'ọnụ na-ekwusi na okwu ọ bụrụ ịnọ n'iru tiktok nne ọnụ ga na-ada dije dịka eje kele gị kedu ịfụ ebe onye ahụ nọ wee dupụta ya ọ bụ nne ọ dị oji zọgbu ekwensu n'okwu zọgbu ya na ekpele ya ya ekwensu ka o ji bụ ama gị ụlọ gị ka ndị si erutere pụtara m ịgbala irutere proko ka irutere kedu irutere Joji ya ka anyị jụọ ndị ọzọ nna kedu irutere sọ ọnya kedu ịfụ ebe ọ nọ wee dupụta dark, very tall, dark skin. How you do that? Digi wa boya go gi pam. So bulu topic ku yale na ku odu ni mu na. Kero yi du ha? Kero yi mu la ba na. Kero yi? You look nice. Yeah, you look nice. Well, what about so? Men are nice. Men are nice. Okay. Kero yi du topic. Ijele wanye. Abul muditi seti kwa mwala ikwa ge anya gi edu tele. Kero yi bulo na ko. Aswa am no makana aja bia. Sorry boss. Kero yi fu. Chalo. Islam lo gele. Ale mama. Betukeli aka na ja be mwa. Ni ani kwa mwa ti. Auto go go sabi. Kero yi du. Ewe. Kwa no ku mwa ki du ibe. Kero yi bulo na bodo. Akwara no maka abia wa kichi du ti. Awale mwa wa ke. Owo bala na jaja wa ke na ndo ne du ta. Okay, nam chelu na ai male ni ya ba chelu.
Yani, ibe bụ na imelite si ka abụrụ gị bụ di lụrụ nwaanyị. Kere ebe ịgbajiri? Ị nọ n'ebe na idotelu nwunye gawa ọfụ. Oke onye nọ n'ọda, aka adawa. Nsogbu adịrọ. Kere onye bụ ebe onye ada gwam. Gịnị? Adịmọdụ, ị na-agwalụ nwaanyị ka ọsọ. Oche ntị gị uwe ya. O nwere pointed nose. Ọnwụ si olu. Pointed nose gbubiri chọmọ nya bụ pointed nose. Na ya ịmalụ na ya. Nwa dịkwa ka Chineke. Ya na-atụrụ ego na adị. Ihe mara mọ mbere gị bụ ihe si ka nke ọ na-eti aka. DJ Moyo. Dan the week one ya so. Mo ya mbara wa ni fugu. Ibe chijile mbolo ko ma la fugu. Na mo ma le go do no ma no. shebi bujo se kan kiti karaoke egwu na egworo ogba ada adisia oke ama piano na onye kuru ji nwa ya egwu DJ love opposite DJ love. You might not love it.
Let's go.
we get yash, and the people we. Then earlier, a camera mo yese buwa. Gari no te ta ko yese. Ena. Iya go maya. Iya ko tan maya. Bunyi malang. Ana kana tunja deli ka ka. Wole afa ne ke tema. Ine katanu didi. Chinaza wa tiru be.
tabia kama ogwaja ya korunu ko na na no no wanga so chuno ko ma la kungeru ege zama ya dio ukama ya ebra bunu adangeru bunu Jesus name iko na kuna kana tola dro police odi ko jina we bi na to jo ba na be ni ke Will you marry me? No, I'm not. Can you pay my back prices just a million? Kadang dia nak go calon, berita calon. Ni dia mai kan akot, saya akot. Ah? Because hello. Malo na ngi wa bumunya biko. Choi yenye hamfani gya. Tuwasi na kana keki aka ai wagodu ne before I buy any other thing. Wole wa yo ngi na digo na babu ya bo. Aha. Adi gamma. Odi pere ndi mara ga awro ngiro no kaisi. Ada. Okay, je look at that fada. Yeah, because for na ku speaker on a court mic. Olugori wa cake mic anya waso. Na mi be besini. Ma ba ga ajo. Onye na meva. This is not the match. Good on. Can you hear you wa cake here? Huh? Jesus. Gina diga maga Jesus. Amen Jesus. Well, kadon dia shebi. Where them? I don't marry you already. Next to go to Bunkai. Over your dead body. Now, even if you die, I'll come pay your bride price. Huh? Okay, let's go. Give me J. No, no, J. J. I say give me J. J. E. S. Well, let's get again. Give me J. E. S. U. S. One aka. DJ Momo, see, I bet you get any blues song. We're going to the alpha. Capture this movement. I didn't know who I got. Did you I can't move? What I can cause? I am Ada, maybe I am in Omega. Mata was in I attack you. Oh, God, you know who I am. Oh, no, I people have an assist. I don't know communication. Everyone will get a dinner when you oh, yeah. Because what we have put the message people are not if still can't call you the Quran. Oh, the coffee shop will lipstick. Betanya obuko mani even play lipstick. You don't do. See, the person be good kita. Ina munya chi be egu. Buburi keke ama. Hey!
na miata no kadelema oyo modinide ugochi meleze ganiru no kadelema wanolo wanya chobegu kedebo chogale wanya ojeli ni moro metiti oro majakata kedo nyendi viegwa achọrọ m ka afọ dị n'igbe anya n'oge elugo m oge nkịta jata enwe ya ma nwa bụ egwuregwu mgbakala nwa m oge chudalụ isi kwelu ugo na-etukwa eji m nwa ya bịa you go really hear me. Today is very nekwanunu. What I mean is that today is very dangerous day. Omo si di egu. Abia. Oyo mo di ni baku. Omo bugo na. Wobugo nara no gadele ma oye za hulugoto kosi da wano dibo wadi begu ganiru Gadelema onye kosi dada lụọlụrụ oge alobi sala sala nọ Gadelema olugo ogbu eziokwu ga-ahụlụgo ọtọ onye ụmụnna gị nwanne m nwanne nna oke nwoke dị isi kwelu ugo na-etu onye nna ndị mụlụ dị igbo onye ndị wanụlụ nwanyị akwụlụgo ọtọ onye ọmọdịbe nwanne ụlọ nwanyị ajọgoro metiti ụra majakata kedu ebe o jere ịchọga nwanyị n'ime mgbọdalụba a ga-emegbo na dị mma ịgbaju obodo na be ụdafa ụdahwa bụ elu onye ọma na ọ ga-adịle ya mma abịa obugo tiabe ọda nwanne Judio n'egwu ego onye ọmara ichi nwanne m ebe anyị akwụlụgo ọtọ ịkọlọbịa nwanne bụ ka ịbịago
ama na nkịtị ka nna jụ nne m agba ka esi anya olugo biko lọta Chinedu wejewo na nneti lebu shifama mbọlụ na-ekwe n'ife si na chinwe ogbugo ikolobịa nwobugo ga n'iru isi kwelu ugo na-etuwa onye ga-adịle mma ife si na chi webalị mee wedezu na akwụlụgọta webalije nwuli nọ kedu maka ụgbọ mmiri obere eze kegwu na-ekwuliwa onye steeti Kanya malano be Robi n'etiti ka nne n'ala Ifo mmembolu Lalolu na data no Wemodo rodo wege Ono machedu nwanne m Chifu ego mmiri nwanne alụ ọla ga n'iru nwanne Nnamdi nọ ikolobịa nwanne beji ejelu ikolobịa ya maara gị mma Obu ga-amago dị aba nwanne Jude ga n'iru na ọ ga-adịle gị m ịlụzie ka na Jude onye ugwu ịmalejo na Amaka Jude odogwu na-asiara ka ego mmiri onye arama ogolobịa nwoso dị abụọ mgboso dị na-enwesi ego ike gbamụlụ kọlensi nwanne lụọla dalụ na ọ ga-adịle gị mma isi igwe ugo na-etukwa ejelu Chukwu ma nwa m
nwanne m Sunday Obugo ga n'iru na ọ ga na-ele gị mma Obugo n'ara na ya na-ele gị mma Jụọ m onye tizi egwu a onye ọmọ dị n'ime akụ na ọ ga na-ele gị mma ezila ụlọ gị DDW Danger abịa anyị sọbala ịzọba ikolobịa nwese n'obi wejela obodo ndị ọcha na ọ ga na-ele gị mma onye maisenti nọ ịlụsi eke na Pete Onugwu Peter Chogo mebuo ikolobịa hụela ịzọba Peter nwanne m ndị achọgo m egwu ọgwa n'ime gba 9 abịa jinjara m egwu a aiti azụ ya abịa
iso n'okwu ebigo ndị na-emetụ obodo mma Papa dị n'ikpe akụ ụwa bụ onye elu n'oli elu ụwa bụ onye elu n'oli elu ụwa bụ onye elu oli ụwa bụ onye elu n'oli alụ ọla gwụ eliela ndo olugo what do you win now? Jésus Kenebi, la Lord na de tano. Dollars in one name, no God elema. This is what you gonna do one. One day on them. Afọ na-egba afọ ogologo iru ya papa dị n'igbo ọ ga-adịrị mma egwu dịrị ike na-ebi wee dị wini igi na dị wini nwanne m ịkọrọ ọbịa nwaanyị agụ Abia Nani kena bie Igi na di wini Ni asibia penuma Abia Abia Ụwa bụ onye elu n'oli elu owu a na-eze ke odogwu na-adụba anyị n'ọnụ na-eze ke anyị malụ na-eze ke anyị malụ na-eze ke anyị malụ na-eze ke anyị gbaba na-eze ke odogwu na-adụba anyị n'ọnụ Odogwu na-adụba ihe nọ anyị gbawa na-eze ke Odogwu na-adụba ihe nọ anyị gbawa na-eze Chifu Ezeke na ọ ga-adịrị mma onye kọnsida onye kọnsida na ọ ga-adịrị gị mma gọọmenti onye ego ọ ga-adịrị gị mma isi gwere ugo na-etukwa gọọmenti nnọọ gọvanọ oge na mma atụoli egwu gọọmenti onye ego na ọ ga-adịrị gị mma ase nwanyị eje ụwa bụ onye elu n'oli enu elu ụwa bụ onye elu oli ijelibia na-egwu ikolobia ọgara agara ofe moto kọ na-egwu oyi eje ejenu abịala ya ma alụ mma abịala alụ nọ o wetara ya mmadụ bụ Chineke agwa aja Dijal mi achọ m ịbụ onye egwu
Yanu na moge mewo onyo ganyala. Yanu na moge Gemma. Oh, huta. William Waraka. Waraka huwali ale. Wonya zito nona doge lo Sunday. Ada mana ya? Jalamo hegunji dia.
moto kohona baiko ibu wo bai ba to kaniri ko ibu aro jale mu he kunji bia wo ge lugo mo na ma ho ka wulo lu biko gende chine du chegwe chebo wo yo mo ni re mwanne me Shifa mambolo Adawa Odogu Noso ngeje gende Landlord na data Landlord na namu Kanje gende chinedu Obine titi kanana chinedu Shifa mambolo chinedu
na beto moro ma hey ana manani wana ana wezo na kanani chuma nani bodo kule wana chindili big money wana ticket money keduma ka super black wana liquid money ready na beto boro edi winning wa buwanda super black odogu wana liquid money keduma kanani ana wezo nyaka wana ticket money ania igele modia ayolo ifene me Hemalachi hudi wa maka wano bugu kele obugo wanne me yesi wara momba wanne mo oti aba odogu nego de na belu odogu obugo na ono mo bugo wa maka no jaba junior waje lobo ndi yocha odogu onyaga tia odogu ni weliwe biko kana chudi honyoma jondo wa meke odogu na siara lenka ogala hudelu chudi obululu nagu anuhuto the mejo yege odogu ni weliwe oye weliwe la tewa the mejo yege osiko oye weliwe la tewa boneka wannem boneka wannem hago Yazi wara mobe wannem Adamu hiwika nyagasia Owali suru aduhutu Ono mobi dot Ikolo bia wutu sohuo Alu ahulugoto Alu ahulugoto Alu ahulugoto Alu ahulugoto Tuoni ogbu igweli Alu ahulugoto Iso na mani la lo Alu
na-atọ alụ agwụlụgọtụ otu na mmanụ emele landlord odogwu n'inwere iwe onye nwere iwe na-eleta ekwe onye gosi daa okolobịa na ndị ha taa onye gosi daa odogwu nwanne odigbo obugo n'agha na anọ Oscar ọsị ka nwamba n'ego nwanne eji ọkọ kwụọ n'ara ezi nwara n'ụba onye mara nọ ọwụọ odogwu n'iso na mmanwụ ka ndị ekene odigbo ogwu ga-abịa odigbo ogwu ga-abịa odogwu n'oge elugo sọnde oge elugo mụ na mmanwụ ka kwụrụ ọnụ egwu nne ntị ka mma n'anya onye respect abịa ọnda o nwere ihe mma akọlụ bifo tụọli egwu a elejọ n'ụdị n'echi ụdọ gala pita kaba onye nwe egwu wagbala ụsọ ndị bịa mụbụla ahịa egwu m bịa agbala ụmụ ndị ugbo nwoke mbịali n'ibi ya anya m ahụrọ mmadụ chaa na ndị mmadụ na amụmamụ n'ọkwa na onye dara ada ka ndị egere egwu a oge ndị tiri egwu oboro ndị mmadụ bịawa oboro ndị mmadụ bịawa anyị tidere egwu a oboro oju ụtụtụ ụra ebe bido na-ele chọrọ mgbabụ na mma na-agọ oge eji tụsi ele chọrọ ụdọ gara pịta naba ọ gbara ọsọ ndị nza mụ bụ ụta ya egwu m azụ na nakwa na onye mmeri egwu abụja ka ọ na-ana mmiri n'ala ugwu ụdọ gara pịta naba onye wọda wọba nwanne m mbụ abụja ka ọ na-ana mmiri n'ala ugwu o nwere ibe mma agbawu o nwere ibe mma agbawu ị na-atụkwu ala chọrọ 2027 ka anyị so gbuo ụdọ gara aga chifu onye awọba anyị soro ụdọ galọ n'ugwu ndị obodo anyị ga-elu agbọ mmiri ịma na ebe ọ nọ ibe a ndị mmadụ ejeghị eche nne mana ejiri ya bụ something ụdọ gala pịta naba chema mmiri eji nnọ mmiri n'ala ugwu chema mmiri eji nnọ efu ka ọ
ogwu ka ị na-abụ oke ọgbara tụla abịa na-ejenu ọgara wusie alụ oke ogwu obi ka ọ dị iso na many landlord na-ejenu alụ dịka elu ebu awụsa bịala Igbo ala bụ oke nwe onye bebe gbabụrụ ringi nwetalu m mofinga ringi eze dibịa nno obere oge na mmadụ ole obodo nna m na nna m ije n'osiri ike Omeja onye ego obodo anyị ha na-amụ ndị ji ego wụsị ya
ọgwụ karịa ọgwụ alụ dịka iso na meremere landlord awụsa bịala igbochi hụ igirige ndị ha emu n'oge egwu elugo odigbo wobada egwu chikwu gozie gị odigbo wobugo chikwu gozie gị ịkọlọbịa nwụọ dị ime egwu chikwu gozie gị alaba ike igirige ndị ha emuwe nwanne emu welie onye bute ga-akọ n'ọbara mmanwụ ma mmadụ adụghị ya n'ọda ya bụ ọrịa natara ọdịyo Sylvian ụwa ga-ebuchi hụ gozie gị nwanne m nwere obodo ogebu na-ekwe nwanne m bala mmanwụ nwanne kpata ego asị na ọbajele bụrụ ọgwụ odu igbo wobugo chikwu gozie gị ọkọlọbịa ọbụgo ọnara ọnyaga amahazụ oligbo igbo nwanne nwere obodo anya na mụ na mụ awụsị awụsị obodo anya na mụ na mụ majulie Chinasa wahigwe nọọsụ adịghị jala akwa papa m igwe nọọsụ ugoli nwamala ya na-echikwa ugo oge gị okolobịa onye mụ ụlọ ọja ike ji ụmụ mali ya obodo nwamala ya na-echikwa ugo oge gị okolobịa ọra m ọba nwanne m buteli ike onye gbata ego akọwa n'ojoli budo ọgwụ onye bute ego akọwa n'ọbara mmanwụ ọmechemaghị n'ụgwọ hiro mụlolu ọmechemaghị n'ụgwọ hiro mụlolu onye nwe egwu nwanne foro egwu nwabịa ọzọ ndị obi na-ehe n'ụmụ na-awa mele gosi na nwa obugo mma nwoke gị ndị ohi mwewo n'ihe megburu onye gosida ọ bụghị nara chikwa ụgọ onye gị gosida onye mesi ka akọwa n'ọbara mmanwụ ụwa ka anyị na-ama nwanne m nọrọ mụ
you. Can I be ready with it? Baby, we all am bolo janna. If you baby we let you can you. Can baby you mohana bolo janna. Ora baca kata. Can baby you mo one baca lagi. Oye can baby we all am bolo janna. Do him one movie na bia. Wo ko de. Wo danya na mo ndi je go wusi awusi. Wona bute ga ko wa no balemo. Elisi wara mo ba wona ma che wa go. Oyi mo hudili wona ma che wa go. Agodi logu nebo na mame. Oswari ne zwa ije go butele. Gine na kwa ego ije go butele. Kaina baba lasa wa ije go butele. Kaina bambowe so wa ije go butele. Kwando kaina ba Malaysia. Kaina ba Malaysia. Kwando kaina ba Malaysia. Kaina ba Malaysia. Tu sirile ne Malaysia. Sirilo di bonde Malaysia. Malaysia mambo ke chua de video. Zapoli na mozia monde Malaysia. Senator na moda de Malaysia. Du bonde Malaysia. Omodo ke go bonde Malaysia. One weli bigi bogi ni Malaysia. Omodo na mona na monde Malaysia. Eti go ba mo go no ba de maleni. Omodo na mona na monde maleni. Kaija ba Malaysia. Chombe. Kanua. Ora tudo dulu. Wana tudo dulu. Ugali. Kanjelo tawali no di bogu go wanemo.
na-adọrị arụ ọma bụ odi igbo bugo nọ ka nke emegwe n'obugo nara nwanne m ụlọ dị n'ọgụ ebigo ndị na-emetụ obodo mma chihu okike obugo nara magote sọnde akwala gbawa akọ abịara m ka ụlọ oyibo nwanụrụ nwanyị nweta ome egwuwe ike tụọ oyibo gwata ogo mmehie na-arụkwa egwu anyị ji kpotolu egwu jeli lokọta maka asị ka ọ gwara m ogbuleghị ọmama oke nwaghị na mba ebe nwara m ọbe nnọba oki wabụ dị mkpabụlisi ruru nnọ ihe ekene were m obe nnekwu ibe nke gị n'usoro warata mẹ́tò ego nnọ́ dọ̀bù mẹ́tò ego nnọ́ sọ́jà wàlà wàwà agọ́. Ewu ọrụ àwọn echi dẹ̀kwẹ́ obi lọ́dún. Otologbo aka yàrá nnọ́ obi wà má bá. Chihu ma wà mọ̀ sílẹ̀ wà n'ọkẹ́. Egwu anyị na-achụ ma nwa m n'ọhọ na Chihu ma nwa m osiri ma osigo chuma na n'ụwọdụ Jebisi nwanne gị Jebisi nwanne ọnya ọma abalị n'ọkẹ́. Ẹ̀yà mọ́nì wọ́n ezi ebutego ike. Ego nwanne chi ụzọ mere ma ọbụma igwe jesewu igwe ike chu mmadụ osewu igwe emụọja bụ ọnene ka tebe na-ekwe ana-ahụta ohuru ma consider nwanne m nwekwale nwayọ ịlọ na-ajọrọ nwanne ha rụ amaba consider gaba n'ihu magwa na-atara ha ya ụmụ gọdị consider nwanne dị n'igbo ị na-abụ ọdọ ka ma kolikoli ọnụ ewere na mma ogbu ha ahụghịgo ihe ịlọ na-ajọrọ nwanne ha rụ ọ bụ egwu egwu ka sọ ndị Igbo nụ n'ogbe na-agụ wuo alụ iligotego onye Awụsa abịala Igbo iligotego dibịa ịmara ha atoliwi ezu edago atoliwa ezu edago abịa Obugo na-aba, ogogo ndom.
wa na jodi aro ameguru Rico Shedu wanda neke bulu mechi Ndi vya sonde Akwa na rwele mise Anuga Makano di bo danza icheku Amabano hapolo mane nuhu bolu Iwo we waziara fi kemu Alia ulego ya miata Neba yino hapolo pipa Rusiaga Kirisomo keke wonye mwe wole Amabano haputali cement Webu ya sonde Ogala mauda wano halulisa By Sunday One nemo eka behiro Amina Chumbe Mojo mojo Amina Odibo Yama alekepa Akele chukufo mechegu I get to know this from the Chegua. Only Sapulu who are no Macan or Kaka. Oh, where you go, Nara. Go papo dini ndio hodai kai kano nisa Igwa aka m hụ dị n'elu eje m ole m nne m Chinenye nwa Chinenye ọkaka Afọdụ ubi na-enu afọdụ ubi na-aka Afọdụ ubi na-enu afọdụ ubi na-agba mma Onye ọma dị Igbo nwanne m ya bụ nwanne akọsi Odinga nwanne m ka nlote Chinenye nwa Chinenye Abịa Obele oge na mma ahụsi egwu Ajọlụ m ka ndị mmadụ tihuo egwu Onye na n'ụlọlụma Alodika You go give me ring You go give me ring Back to sender Abia You want to get it Ọbala tụle na-egbu ọbala Idele Wọ́lọ́ mọ́ na mmanwụ egwu ahụ Wait till me I don't know that Paul
nara kibia nara tatu kwa kata taki